nara ekele anyị Chineke nke pụrụ ime ihe niile. Onye ọ tọrọ ịchịkọta anyị ugbu a ịbịa fee gị ofufe n'akụkụ niile ebe anyị na-eje ozi n'ime mba nke a. Mmụọ nsọ Chineke anyị ezutewo bịa mere oge ihe ịrịba ama n'ime ọnọdụ a. Kwee ka ofe nri anyị Jehova bụrụ ofe nri doro nsọ wee nye gị, nye anyị ike ọhụụ na amamihe ọhụụ, ka mgbe a ga-achịkọta ofe nri Jehova aha gị wee bụrụ ha sọpụrụ, ngọzi gị wee bụrụ nke anyị n'otu n'otu, site n'aha Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Amen. Abụ 147. Abụ 147.
anyị ga na-aga n'iru n'ofe nrọ anyị n'ụtụtụ a site n'ile anya na ekpere na abụ. Biko welite ekpere na abụ ile anya na peji 1 maọbụ mpịaji nke mbụ ebe edere ekpere ụtụtụ. Na mbido peji ahụ, mgbe onye na-emebi iwu si na mmebi iwu ya nke o mewuru chegharịa mee ihe ekpere n'ikpe na ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya dị ndụ. Onye-nwe anyị Chineke anyị, ka obi ebere niile na mgbagha niile dịrị, n'ihi na anyị nupụwo isi n'okpuru ya. Anyị egeghịkwa olu Jehova bụ Chineke anyị ntị, ijegharị n'iwu ya niile nke o tinyere n'ime anyị. Ọ bụrụ na anyị asị na anyị enweghị mmehie, anyị na-eduhie onwe anyị, eziokwu ahụ adịghịkwa n'ime anyị. Ọ bụrụ na anyị ekwupụta mmehie anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi, bụrụkwa onye ezi omume, ka o wee gbaghara anyị mmehie anyị ma sachapụkwa anyị n'ajọ omume anyị niile. Ụmụ m na m hụrụ n'anya nke ukwuu, akwụkwọ nsọ na-ezi anyị n'ebe dị iche iche ka anyị kwere ọtụtụ mmehie anyị na ajọ omume anyị, ka anyị kwupụta ha, ka anyị ghara izobe maọbụ kpuchie ha n'iru Chineke bụ nna anyị nke eluigwe, nke pụrụ m ihe niile, kama ka anyị kwupụta ha n'obi dị umeala, nke nwayọọ, nke nchegharị na nke ịnụ okwu, ka anyị wenata mgbaghara mmehie anyị site n'obi ọma ya na ebere ya na-adịghị agwụ agwụ. Ọ bụ ezie na o kwesịrị ka anyị na-ekwere mmehie anyị n'iru Chineke n'obi dị umeala mgbe niile, ma o kwesịrị ka anyị na-eme karịa otu ahụ mgbe anyị nọkọrọ zukọkwa n'otu, ka anyị kelee ya ekele n'ihi oke ihe ọma niile nke anyị natara n'aka ya, ka anyị gosi otuto nke kwesịrị ya n'ezie n'iru ọra mmadụ, ka anyị nụrụ okwu ya nke kasị dị nsọ, ka anyị rụọ ihe niile nke na-ekwesịrị anyị na-akpa anyị ma na arụ ma na mkpụrụ obi nke anyị. Ọ bụ n'ihi nke a ka m na-ekpere unu, na-arịọ unu ka unu ụra nọ n'ebe a ma ndị nọ n'ụlọ, ka unu soro m n'obi ọcha na obi dị umeala wee jee n'oche eze amara nke eluigwe na ịzaso m. Biko ka mmadụ na-esi nna anyị onye kasị ebere, anyị Absolution, anyị na-enwe nsọ, anyị emekwa Chineke dịka nkwa n'ime Kraịst Jizọs kwee dịkasị ebere n'ihi ya, ka anyị wee si ugbu a Chineke, onye ọ dị n'uche gị ime ebere na ịgbaghara mmehie, nụrụla arịrịọ nkwupụta nke ndị gị, gbaghara ma sachaa anyị, ọbụbata anyị n'ọṅụ ebi ebi nke alaeze gị, site na Jizọs Kraịst Onye-nwe anyị. Amen. Ekpere nke Onye-nwe anyị. Nna anyị nke dị n'eluigwe, aha gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe ị na-achọ, dịka esi eme n'eluigwe, ka emekwa ya ọzọ n'ụwa. Nye anyị taa nke dịkwara n'ụbọchị taa, gbaghara anyị ọjọọ niile anyị mere, otu anyị nwanyị gbaghara ndị mere anyị ọgwụ ọjọọ, ka edukwala anyị n'ime ọnwụnwa, ma zọpụta anyị n'aka ihe iro, n'ihi na alaeze bụ nke gị, ike, otuto, mgbe niile mgbe niile. Amen. Onye-nwe anyị, meghe egbugbere ọnụ anyị. Ọnụ anyị ga-ekwupụta otuto gị. Chineke, zọpụta anyị ọsọ ọsọ. Onye-nwe anyị, mee ngwa anyị nke a. Biko bilienụ. Otuto dịrị Nna na Ọkpara na Mmụọ Nsọ. Otu ọ dịrị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adịgide otu a, were n'ụwa ebighị ebi. Tobenụ Onye-nwe anyị. Ka anyị jaa Onye-nwe anyị. Abụ ọma nke rere ụbọchị taa. Abụ ọma 29.
adịne Chineke nke ebube na-emegbe eluigwe Jehova nọ n'elu ọtụtụ mmiri olu Jehova na ihe olu Jehova na-anyị mama olu Jehova na-ewetusi kind of dollar for him to thank him. The book of Isaiah 42, beginning from verse 1. Lee oru m, onye m na-ejide aka, onye nke m rọpụtara, onye ihe ya tọrọ ụtọ n'obi m. Atụkwasịwo m ya mmụọ m, ikpe ka ọ ga-ewepụtara mba niile. Ọ ga-eti mkpu, ọ gaghị eti mkpu, ọ gaghị ewelikwa olu ya elu, ọ gaghị emekwa ka anụ olu ya n'ezi. Ọ gaghị apịaji amị apịrị apị, ọ gaghị emenyụkwa oghe oriọna na-enwu inyoghị inyoghị. N'eziokwu ka ọ ga-ekpe ka ikpe pụta. Ọ gaghị enwu inyoghị inyoghị, ọ gaghị apịakwa ya apịa n'obi ruo mgbe ọ ga-edoworị ikpe n'ụwa. Ọ bụkwa iwu ka agwaetiti niile ga-echere. Otu a ka Chineke bụ Jehova sịrị, bụ onye keworo eluigwe setiakwa ha, onye meworo ụwa na ihe niile nke si n'ime ya apụta ka ọ saa mbara, onye na-enye ndị bi n'elu ụwa ya ume ha na-eku, onye na-enyekwa ndị
na-ejegharị n'ime ya mmụọ. Mụ onwe m bụ Jehova akpọwo gị n'ezi omume. M ga-ejidekwa aka gị, chebe gị, nye gị ka ị bụrụ ọgbụgba ndụ nke ndị m, ka ị bụrụkwa ihe nke mba niile. Imeghe anya niile kpuru ìsì, ime ka onye mkpọrọ si n'ebe mechideworo ya pụta, ime ka ndị n'ọnọdụ n'ọchịchịrị si n'ụlọ mkpọrọ pụta. Mụ onwe m bụ Jehova, nke ahụ bụ aha m. M gaghị enyekwa onye ọzọ nsọpụrụ m. M gaghị enyekwa arụsị dị iche iche apịrị apị otuto m. Ihe m bụ, lee, ha abịawo. Ọ bụkwa ihe ọhụụ dị iche iche ka mụ onwe m ga-egosi. Tutu ha epue, ana m eme ka unu nụrụ ha. Nke a bụ okwu Onye-nwe anyị. Deum Laudamus on page 6.
Our second lesson is from Acts of the Apostles, chapter 10, beginning from verse 34. Then Peter opened his mouth and said, "Of a truth, I perceive that God is no respecter of persons, but in every nation he that feareth him and worketh righteousness is accepted with him. The word which God sent unto the children of Israel, preaching peace by Jesus Christ, he is Lord of all. That word, I say, you know, which was published throughout all Judea and began from Galilee after the baptism which John preached. How God anointed Jesus of Nazareth with the Holy Ghost and power, who went about doing good and healing all that were oppressed of the devil, for God was with him. And we are witnesses of all things which he did, both in the land of the Jews and in Jerusalem, whom they slew and hanged on a tree. Not to all the people, but unto witnesses chosen before of God, even to us who did eat and drink with him after he rose from the dead. And he commanded us to preach unto the people and to testify that it is he which was ordained of God to be the judge of quick and dead. To him give all the prophets witness that through his name whosoever believeth in him shall receive remission of sins." The word of the Lord. Thanks be to God. Ugbu a anyị ga-akwado onwe anyị maka ịnụ okwuchukwu site n'ịbụ abụ 65, hymn number 65.
Ka anyị kpere Chineke. Gbadata mere onwe gị aha mmụọ nsọ Chineke. Kunye anyị ike ọhụụ site n'okwu gị ma gbara okwu ahụ ama. Onye-nwe-ayi zie anyị ihe ka a ga-eji wee hụ ụzọ wee ji ije nke ga-atọ gị ụtọ na mmalite afọ ọhụrụ a na n'ime ngọzi ọhụrụ kwadoro anyị. Onye-nwe-ayi kwee ka okwu niile nke ọnụ m, ịtụgharị uche niile nke obi abụrụ ị ga-anara nke ọma, ka ọ dịbụrụ ya amamihe kama ka ọ bụrụ eru na ngọzi site n'aha Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Amen. Biko nọdụ ala. Praise the Lord. Happy New Year. Ọ bụ ihe ọṅụ ịnọ n'iru Chineke. Amaara m na anyị niile nwere reasons anyị ji wee nọ n'iru Chineke taa. Mana reason kacha reason niile bụ Jehova mere ka anyị bụrụ ndị dị ndụ n'ala ndị dị ndụ. Onye dị ndụ ya kelee Chineke. Hallelujah. Ọ bụkwa ihe ọṅụ ọzọ inye anyị n'iru Chineke n'ụbọchị taa na o mere ka anyị zukọta dịka ụmụnne, n'ihi na akwụkwọ nsọ sị lee ka o si dị mma bụ mbikọ nke ụmụnne, ọ bụ n'ibikọ n'otu obi. Hallelujah. After the stress of the week, anyị enwe ike onwe ohere izukọrịta ọzọ ịnụrụ n'ọṅụ na obi ụtọ. Ka Chukwu onye mere ka ọ dịrị anyị mfe n'ụzọ dị otu a yariwe otuto ebi ebi n'aha Jizọs. Amen. A ma achọ ka anyị tụgharịa uche n'ebe anyị gụrụ ihe ọgụ nke New Testament, Ọlụ Ndị Ozi isi nke 10, Acts of the Apostles chapter 10. Ọlụ Ndị Ozi isi nke 10, amaokwu nke 34 ruo na nke 38. Pita wee saghe ọnụ ya sị, n'ezie, ana m aghọta na Chineke abụghị onye na-ele mmadụ anya n'iru, kama n'ịba mba ọbụla onye a na-ete egwu ya, onye na-alụkwa ọlụ ezi omume bụ onye ọ na-anara nke ọma. Verse 38. Bụ Jizọs nke si na Nazaret pụta, otu Chineke were mmụọ nsọ na ike tee ya dịka mmanụ otite, onye ji arịrị na-alụ ọlụ ọma, na-emekwa ka arụ dị ike bụ ndị niile ekwensu mere ka ha dị ka onye nwe ha, n'ihi na Chineke soro ya. Amaara m na anyị niile ma Abua nke dị n'Ọlụ Ndị Ozi isi nke 10 na amaokwu nke 18 nke sị, ọ na-ejegharị na-eme mma, ọ na-ejegharị na-eme mma, ọ na-ejegharị na-eme mma, agabigala m onye nwe mgbe ị na-ejegharị na-enye ndụ, agabigala m onye nwe mgbe ị na-ejegharị na-agwọ ọrịa Chukwu, agabigala m onye nwe mgbe ị na-ejegharị na-enye udo Chukwu, agabigala m onye nwe. Achọrọ m ka anyị tụgharịa uche n'isiokwu nke na-asị salvation is by faith. Nzọpụta bụ site n'okwukwe. N'Ọlụ Ndị Ozi isi 10, anyị hụ na God is no respecter of person. Ya na gị gụọ site na amaokwu nke mbụ na mmalite, o mere ka anyị mara ofu nwoke akpọrọ aha ya Kọlinọs. Akwụkwọ nsọ kọwara ya nke ọma na nwoke a wụ onye Gentile na ọ bụghị onye Juu. Ọ bụ ọchịagha, ọ bụ onye Sizaria, a na-akpọkwa ya Itali. Ọ na-asọpụrụ Chineke ya na ezinụlọ ya. Mana nwoke a ọ bụ onye Gentile, ọ bụghị onye Juu. Ma n'ebe anyị gụrụ from verse 34, o mere ka anyị mara na Pita bụ onye ozi Jizọs Kraịst, bụ onye Juu, natara ozi site n'aka Chineke. Mgbe ọ nọ na-ekpe ekpere, Chineke wee sị ya na ị ga-aga ozi na Jopa ka ị gaa lụọ ọlụ ebere n'isi nwoke a, n'ihi na anụwo m ekpere ya. Enyemaka ya niile, ọlụọma ya niile, ọ na-apụta ihe n'ebe m nọ, n'ihi na taa nzọpụta erute n'ezinụlọ ya. Ka Pita sị, no my Lord, enweghị jikọrọ ndị Juu na ndị Gentile. Olee otu nsi aga n'ụlọ onye rụrụ arụ? Chineke jụọ ya sị, o
ihe m mekwara emekwa ka ị na-asị ihe rụrụ arụ. Peter, rise and go. So taa, n'ụbọchị taa, achọrọ m ka mana gị tụgharịa uche nke ọma na Chineke adịghị ele mmadụ anya n'iru. Hallelujah. Ọ na-ele anya n'obi. Ọ na-ele anya ebe a na-adịghị ahụ anya. Mgbe Peter gụpụtara n'ebe ahụ, si Peter wee sagha ọnụ ya sị, n'ezie ana m aghọta na Chineke abụghị onye na-ele mmadụ anya n'iru. Kọlinọs, n'ụzọ niile kwesịrị nsọpụrụ, Peter ekwesịghị ịga n'ụlọ ya n'ihi na Peter wee onye Juu, Kọlinọs wee jete, enweghị jikọrọ ha abụọ. Mana n'ime Jesus Christ, there is no Jew and there is no Gentile. Hallelujah. Ya mere Jizọs na-eme ka mara gị mata asị na ikpe mmadụ nwere ike ikpe asị na ikpe amara gị. Na Jizọs na-agwa gị n'ụbọchị taa sị enweghị ikpe ọbụla mara gị. You are redeemed by his blood. By your faith, you are saved. Now, Deuteronomy chapter 1, verse 16 and 17. Anyị hụrụ n'ebe ahụ ntụziaka Moses nyere ndị Israel. N'ibe n'ala Israel na Deuteronomy chapter 1, verse 16 and 17. Ọ ga-amasị m ka m gụọ ya. Deuteronomy chapter 1, verse 16. N'ebe ahụ na-asị otu a. Wee nye ndị ikpe unu iwu na mgbe ahụ sị, na-anụ n'ikpe n'etiti ụmụnne unu, na-ekpekwa n'ikpe ezi omume n'etiti nwoke na nwanne ya na n'ọbịa ya. Unu amatala iru mmadụ n'ikpe. Unu gaa n'ikpe onye nta na ikpe onye ukwu n'otu ụzọ ahụ. Unu atụla iru mmadụ ụjọ n'ihi na ikpe ahụ bụ nke Chineke n'onwe ya. Okwu nke sikarị unu ike, unu ga-eweta ya nso m ga-anụkwa ya. Ebe a na-eme ka anyị mara the 70 elders in Israel, the judges. Every tribe, dịka agbụrụ Israel, anyị nwa maara na anyị niile si na family. Akpọ gị ahụ bụ ị ga-aza aha gị, zaa aha nna gị, zaa aha nna nna gị. Anyị na ndị a wụ ikwu, akwa family, before ekwu eziokwu village. Ikpe pụta na ezinụlọ gị la nwanne gị nwoke ofu nne ji gị la ya sewe okwu. Ọ bụ onye ọla ka a ga-akpọkọ bịa tinye okwu ahụ ọnụ. Enwe ndị ime obi, akwa ya? A ga-akpọ ime obi ha bịa. Ha kwuzie enweghị ise shiftzie na village. From there gawazie to eze. A na-anọkọta gawa na ke eze. Hallelujah. So ebe a ka Moses na-eme ka anyị mara sị na the judgment in Israel na agaghị ele mmadụ ya n'ihu mgbe a na-ekpe ikpe ya si ndị elders, 70 elders. A sịkwarị na-amalite ikpe ikpe ọdaba dewe na ya bịa kpọtụrụ m. Ọnụ bịa kpọtụrụ m, anyị ga-amazụta ga-esi wee feluo ya ka anyị nwee ike wee judge ya n'ụzọ kwesịrị, righteous judge. Nke a bụ wee nye ndị Israel. Mana n'ebe anyị na-agụ taa, Onye-nwe-ayi na-eme ka anyị mara na Jesus Christ is the righteous judge. Onye na-ajọji na-ele mmadụ anya n'iru. Onye maara ihe nzo niile nke obi mmadụ ọbụla. Mgbe Isaiah chapter 42 n'ebe anyị gụrụ na verse 8, ọ sị, you are the Lord, that is your name, and you will never share your glory with anyone. Akwa na-eji abụ abụ, akwa ya? Isaiah chapter 42. Anyị na-ejikwa abụ abụ na verse 8 ya sị, you are the Lord, that is your name. You will never share your glory with any man. You will never share your glory with anybody. Almighty God, that is your name. That is a song of surrender. When the judgment is before God, you are free. Yachi bugi egbogi na yanwe. Yachi certificate agifri na yanwe. Mana Jesus na ogusiwo. You are not condemned. And because of the death on the cross, ya se nwe onye ọbụla ga-enye amamikpe wenye gị. N'ihi ya bụ Jesus, onye wụsịrị ọbara ya maka nzọpụta nke gị. So taa akwụkwọ nsọ eme ka na God anaghị asọpụrụ mmadụ, na-ele mmadụ anya n'iru, kama God na-asọpụrụ mmadụ site n'okwukwe gị na ọlụ ọma gị. Though the Gentiles, n'anya ndị Jew, they were not supposed. Mana n'ebe Chineke nọ, they are very important. Actually, make a man taa need important before God. You are very important. Say it. I am very important before God. No matter their judgment. Amami ihe akperele basara gị. N'ihi na ihe Chineke clean, nobody will call it common.
Nobody will call you common again. 2023, we declare that 2023 is our year of divine increase. Amen. Our year of higher glory. Amen. Our year of greater heights. Amen. Then who will call you common? Only got to be common. Ọtụtụ n'ime anyị gara school na dormitory, ị ga-ama na senior prefect, ọ nwa school. Mana ya pụta, ọmụ school ndị ọzọ eme gịnị? Amaba jijiji. Akwa ya? He's not just ordinary student. See, SP Abila, onye ọla doja. This year you are SP. Am I communicating? God has made you SP. In Jesus' name, amen. God does not grant favor because of your richness or because of your poor. Chineke na-ele mmadụ anya n'ihi ịdị ukwuu ma ịdị ntakịrị. Ma you were a righteous person, ma you were a sinner. So stop condemning him or her. Nekayama. Who told you? Stop condemning yourself. You were a sinner. Miserable sinner. Upon such, there is no condemnation for those who are in Christ Jesus. Because of Jesus, you are not condemned. So stop condemning yourself. Last years, maybe years of questions. What happened? Is it possible? The 2020, God is saying you are not condemned. Failure is not your portion in the name of Jesus Christ. Amen. The robe you are wearing is not the license. Your position in the church is not the license. God is interested in the inner person that wears the robe. The person that is wearing the robe is what God is interested in, not the robe. I want to remind all of us today, God's purpose is to bring us to himself. That is why he sent his son Jesus Christ to preach peace to the whole world and to draw all men to himself. In Ephesians chapter 2, verse 15, St. Paul stated, there is no Jew and there is no Gentile, but God reconciled both on the cross of Calvary. And God is ready to do it again, no matter how far you have been condemned. In Ephesians chapter 2, verse 16, and again in Galatians chapter 3, verse 28, Paul explains that Jesus preached peace to the Gentiles and peace to the Jews. That is why he sent them out. Go into all parts of the world. Reconcile all men to myself. This is our year of peace. This is our year of reconciliation. Please, my brother and my sister, go out. Don't call him a Jew again. Stop calling him a Gentile. Stop condemning him. Stop pointing an accusing finger. He's a sinner. And you're the righteous person. Who knows the plan of God for that person? This morning, God answered calling us. After many years of his goodness, God just remembered him today. And when God remembered him, God also told Peter, go to the house of one man called Cornelius. God is sending your own messenger today. Amen. God has remembered you for 2023. Amen. Tell them my story has changed. Because the Lord God Almighty has remembered you. He will send your destiny helpers. Even at that your corner, you will see them lifting you up higher and higher in the mighty name of Jesus. Amen. Paul is encouraging us to come to this God for salvation because the door is open. The door is open. Choose you. He who fears him and walks in righteousness walks in the path of God because Jesus is always doing good to the right people. Always doing the right thing is important to you and to me. I don't know if you are easily tempered when you walk. You got when you walk in 2023 in the name of Jesus. Amen. I don't know if you easily get angry. When question is thrown, you flare up. You start shouting.
2023 will not be your own again in the name of Jesus. Because Jesus is always doing the right thing. So tell yourself that 2023, you will do the right thing. You will do the right thing. When you do the right thing, righteousness will be your identity. And when righteousness is your identity, God is a righteous God. He will from his throne pour the riches of his goodness. Those desires of your heart, he will just pour it boku boku. It will never elude you 2023 in the name of Jesus Christ. Amen. God is calling us to live a purposeful life. Life focused on Jesus Christ 2023. Remember the word of peace. Jesus said, my peace I give to you. Not as the world gives. 2023 we have to live in peace and submit to the lordship of Jesus Christ as our Redeemer, as our God, and as our Savior. Remember that through his word, there is healing. The word of God brings healing. The word of God brings bodily healing. The word of God brings financial healing. The word of God breaks the wall. The word of God keeps the ocean, remember the Red Sea, stand still, open. And the sea became a third road for the people of Israel and became a death trap for the people of Egypt. The word of God will heal every pain, every sickness, every disease that have been following you before now in the mighty name of Jesus Christ. Amen. Finally, people of God, God is calling us to be righteous in your dealings with one another. Pursue peace with all men. Respect man, respect woman, respect God. Fear him, because he's the rewarder. He has the gift to give to everybody, according to your works. Brother Colinos did not know that something good is waiting for him till today. When the Spirit spoke to him, I've heard their prayers. 2023, God must hear you out in Jesus' name. Amen. Your story must change for good in the name of Jesus. Amen. Let us pray. You will never share your glory with any man. You will never share your glory with anybody. Almighty God, that is your name. God wants to showcase you 2023 for his glory to be sufficient for you. God is calling for your totality to be in God, not half and half. God is calling you to come out from the condemnation of your heart. God is calling you to change your mind and your attitude from those things that are not righteous, from those things that are not pleasing to him. So this moment, I want us to pray God to give us the grace to focus only on him, because he is the righteous judge. He's the one that respects you. Man may not respect you, but God will respect you. Father, we thank you because you are God. We bless you because you are a righteous Father. Father, we come to you as we are, praying that our case is in your hand. Everything that concerns us, Lord, is in your hands. Deal with us as it pleases you. You have promised us that 2023 will be our year of higher increase, higher glory, and higher anointing. Father, we look up to you. You that remembered calling us. Father, you must remember us 2023. Our story must change 2023 to your glory and to our praise. Through Jesus Christ, our Lord. Amen. Please may we rise as we sing.
Biko ka iwelite abụ, turn to page 9. Okwu nke ndị ozi na page 9. Ekpere na abụ. Ka mmadụ niile sị, ekwe m na Chineke. Ekwe m na Jesus Christ, na Ọkpara ya, Onye-nwe-ayi, onye achịbidoro site n'ime nsọ, ma ọ na-amaghị nwoke mere ya ọtara n'ụbọchị Pontius Pilate, ọnwa ekele ya, ọdara ya n'ọnwụ n'ụbọchị nke atọ, ositere na ndị ọzọ, ọ dịrị n'eluigwe, na n'aka Chineke, Onye-nwe anyị nọnyere unu. Biko ka anyị kpere Chineke. Onye-nwe anyị mere anyị ebere. Sọnde nke mbụ ka Epifani gara. Colet nke dịrị ụbọchị taa, ọ nọ na mpempe akwụkwọ ebiri ebi. Onye-nwe anyị, anyị na-arịọ gị ka ị were ebere nara ekpere ndị gị, ndị nke gị, ndị na-akpọ gị. Kwee ka ha hụ, marakwa ihe nke kwesịrị ka ha mee, ka ha nwekwa amara na ike iji mezuo ha n'ụzọ kwesịrị ntụkwasị obi site na Jizọs Kraịst bụ Onye-nwe anyị. Thou art worthy. Thou art worthy, O Lord, to receive glory, honor, and power. For thou hast created all things are for thy pleasure. We are and we are created. Thou art worthy, O Lord, to receive glory, honor, and power. For thou hast created all things are for thy pleasure. The we are created. Our prayers are the people. In our prayers, we pray for the universal church, the nations and all who govern them, the welfare of the world, the concerns of our community of faith, including those who are in need or are suffering, and for the departed. We are reminded in prayer that we are part of a larger fellowship, the church and the body of Christ. Let us pray for our church. Father, we pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican Communion, and other churches in the world, and especially our own church, All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Mary Ann, the bishop of the Episcopal Diocese of Washington, and all bishops and clergy, especially Clinton, our priest in charge, and our supply priests, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in your darkness. Lord, in your mercy, hear our prayers. for all nations and their leaders, for the peace of the world,
that a spirit of respect and forbearance may grow among nations and peoples. For those in positions of authority, especially the presidents of the United States of America and Nigeria, and all others in positions of public trust all over the world, that they may serve justice and promote the dignity and freedom of every person. Lord, in your mercy. We pray for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on these your servants: Matthew Oleka, Ihama Emmanuel, Ijama Nyawa, Ingazi Akano, Chimezo Amadi, Azubike Henrietta, Chimeziem Okeke, Uzamaka Wokolo, Thelmo Sochuku, Ngazi Achiko, Chima Oneze, Chisom Chukonyere, Ozioma Ahagotu, and Nonyerem Dike. As they begin another year in their lives this week, grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. Let us pray for those who celebrate their marriage anniversaries this week. O God, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual union between Christ and his church. Send therefore your blessings upon your servants, Martin and Chinedu Ohalate, Uchechukwu and Regina Wafo, who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy. Let us pray for those who are sick. Comfort and heal all those who suffer in body, mind, or spirit, especially the members of our church who are listed here, and those who you may know or remember. Give them courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy. Let us pray for a continued end to the coronavirus. Mighty and merciful God, to whom alone belongs the issue of life and death, in this time of the grievous coronavirus resurgence, and especially with the new emerging variants, we come to you for relief. We pray for all affected by the virus around the world, for the leaders of the nations, that they may work together for the common good as the outbreak spreads. May the barriers that divide be brought down, that bonds of trust may be strengthened to the benefit of the entire human family. Deliver us, we beseech you, from our peril. Give strength and skill to the ministers of healing. Bless all the means of cure for this disease, and grant that people may heed the wise counsel of the medical experts and scientists and apply their hearts to wisdom in order to perceive how frail our earthly lives are. Lord, redirect people from skepticism, misinformation, and disinformation about the vaccines, and apply our hearts unto the heavenly wisdom which leads to eternal life. Lord, in your mercy, let us pray for those who have died in the faith of Christ. We commend to your mercy all who have died and their families. We pray especially for the families of Chimezie Naji, Rosaline Asano, Vincent Hagotu, and Ezenwa Oru. Please add the names of those you may know or remember, that your will for them may be fulfilled, and that we may share with all your saints in your eternal kingdom. Lord, in your mercy, hear our prayers for our individual families. During the difficult times that many of us are now facing, you may have concerns regarding your family. You may be concerned about finances or being able to pay your bills on time. There may be health-related concerns that you need strength to face and deal with. Your concerns may include general fears about the safety of your family. However specific or general your concerns or needs may be, praying for your family involves intervening on behalf of those who mean the most to you. Bringing your fears or concerns to God can bring you peace of mind and help you through difficult times. Please bring your family and your needs before God now at this time. Lord, in your mercy. O God, our Heavenly Father,
whose glory fills the whole creation and whose presence we find wherever we go. Preserve those who have traveled or will travel, and especially those who are members of our congregation. Surround them with your loving care. Protect them from every danger, and bring them in safety to their journey's end. God, in your mercy, let us pray for continued peace in Ukraine. God of the nations, our hope is ever in you. We hold before you this day the people of Ukraine as they continue to face the tragedy of war in their land. Strengthen and comfort them in their fear and protect them from danger. Have compassion on the brokenhearted and all in harm's way, especially the most vulnerable who are unable to find places of safety. Pour out your grace and wisdom on the hearts and minds of the leaders involved in the war so that it may cease and a peaceful resolution found. We trust in God, whose life-giving spirit moves across the water and calms the stormy seas. Peace I leave with you, Jesus said. My peace I give to you. We pray that that peace in Ukraine and everywhere God's beloved children are hurting in peril. May truth, justice, and freedom prevail. We ask this in your most holy name. Amen. Amen. Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, and when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayers in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ, our Lord. Amen. Thank you, gracious Father, because from generation to generation you remember that you are God and you change it not. Father, we bless you because you gave us the opportunity to be in your presence to receive this blessing. Father, we will not leave this place the same. I therefore decree in your name, O Lord, upon your people that have come, whatever burden it is, O Lord, in your mercy, liberate them in Jesus' name. Amen. Every negative hand, every negative force, every negative influence that has been following them, Lord, let it perish and die in the name of Jesus Christ. Amen. Every judgment, O Lord, that is standing before them, is there anyone with any court case, any police case, any family issue? Lord, because you are our judge, judge them, Lord. Condemn them, Lord. And set us free, because say that freedom is for your people. Vindicate us, Lord, from every trap, through the mighty name of Jesus Christ, our Lord. Amen. Thank you, merciful Father, because we are blessed beyond curse, through Jesus Christ, our Lord. Amen. Chineke nke pụrụ ihe niile. Onye were amara ugbu a ka anyị were otu obi bute arịa n'ore gị n'ọgbọ. Gị ekwesị na mgbe mmadụ abụọ ma atọ zukọrọ n'aha gị na ị ga na-arịrịọ ha. Onye-nwe anyị, mezuo ọchịchọ na-arịọ nke anyị ugbo ọtọ gajichasịra ya ezi mma. Nye ọma nke eziokwu gị n'ụwa nke a, na ndụ ebighị ebi n'ụwa nke na-abịa. Amen. Ka anyị niile yọkọ amara. Jesus Christ, ịhụnanya nke Chineke, ọgbakọ nke Mmụọ Nsọ, dị n'anyị ugbu a na mgbe niile. Amen. Ekele udo, ka anyị jisie ike, nke a bụ nke mbụ na Sunday n'ihi anyị rọshigakwa ya. So today we have time. Let us show God we are happy. Let us show happiness before our fellow. Onye ọbụla galụta ibe ya ekele nke udo. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ gị n'anya, Igbo onye ọma. Onye ọbụla metụ ibe ya aka sị ya, ahụrụ gị n'anya, Igbo onye ọma. Ahụrụ gị n'anya, Igbo onye ọma. Ahụrụ gị n'anya, ahụrụ gị n'anya, Igbo onye ọma. Ahụrụ gị n'anya. Greetings, everyone. Happy New Year. My money.
Welcome to, first of all, let me thank Venerable Alebra for his message to us and really for joining us on very short notice these last couple of weeks. Thank you for shepherding us through these services. We appreciate you. Thank you. And also today, we welcome back the sounds of our organ. We are very, very grateful to have our brother Sonny back with us. Thank God for his safe return. And thank you to Brother Chuka for keeping our music ministry going in his absence these many weeks. We appreciate it. Welcome to those of you joining us in person and those joining us virtually on YouTube, including some of our members who are still traveling. We welcome back those of our brothers and sisters. I see some faces who traveled have come back safely. We thank God for journey mercies and wish the same journey mercies on those who are still returning. Do we have any visitors with us here today? Can you stand? Any visitors? All right, we'll welcome ourselves. Absolutely. So I don't have too many announcements, but one key one today, immediately following service, Mothers Union is asking all the Mothers Union members to wait, not to come back, but to wait after service, just briefly for a very important meeting. Just wait right here inside the sanctuary for a very important meeting immediately following service, so they don't have to come and call you back in. Just wait after service is over. That's for Mothers Union members. And of course, we are in 2023. If you have not already pledged, please do so. Ushers, we have paper pledge forms. Of course, we truly would prefer if you would do it on Realm. And we have our digital team, we send that, the link for that. You can do it on Realm. All of you, I'm sure, are familiar with Realm. Most of you, almost all of you should already have that set up. It's very easy for you to pledge and renew that. If you prefer to do it on paper, you can do so as well. It's available. So let's do that so we can begin to put this year's budget and business matters in order. All praise be to God. Ugbu anyị ga-anaka ihe onyinye anyị site n'ịbụ abụ 160, hymn number 160.
Please, may we rise. Let's rise, please. Last verse. Biko ugbu a anyị ga-ewere egwu otiti na ọṅụ bịa nye Chineke ekele dịka anyị na-eme n'izu. Biko ma ndị ọba bụ na-enye anyị abụ a ga-ewetara anyị basket. Praise the Lord. Nara, nara, narekele. Chineke dị mma, biko narekele. Hallelujah. Hallelujah, narekele. Onye na-eme mma, biko narekele. Nara, nara, narekele anyị. Onye na-eme mma, biko narekele.
Praise the Lord. Everybody singing Hosanna. Everybody singing Hosanna. Oya bula tikere Hosanna. Oya bula netiri Hosanna. Everybody singing Hosanna. Oya bula tikere Hosanna. Everybody singing Hosanna. Amen. Ka anyị kpere Chineke. Kelee Chineke onye nyere gị ohere ịnọ n'iru ya n'ụbọchị taa. Ọtụtụ mmadụ dị ndụ ma ha enweghị ohere ị nwere ịbịa nara ngọzi a. Kelee Chineke n'ihi okwu ya pụtara ihe na ndụ gị. Kelee Chineke n'ihi na ọ gbara okwu ya ma n'ebe ị nọ. Claim all the promises, all the prophecies declared for your own and for your family. Kwubie okwu nye ụbọchị taa n'izu ọhụrụ a n'isi onwe gị n'isi ezinụlọ gị. Enweghị amamikpe ọbụla dịrị gị. They are redeemed by the blood. Hand over to God every situation, every condition, every matter, whatever it is. Your husband, your wife, your children, your friends, your business, your work. Hand over to God. Our prayers are in Jesus' name. Amen. Father, we thank you for giving us the grace to be in your presence. Thank you for good health, joy, and peace. Thank you for your word, O Lord, because you are the righteous judge. Thank you because you know of every our secret good deeds. Lord, it will never be in vain. You are the great rewarder. You rewarded calling us even today. Lord, in your favor, reward us. Reward us even this year, that ears will hear and eyes will see that you have rewarded us. Father, we commit everything that concerns us to you. This new week and this new day, as you go, Lord, go before us. Go with us and go behind us. May our presence, O Lord, guide us. May our mighty hand, O Lord, give us victory. May you protect us. May you deliver us from all their evil plans. You are the great healer. Every sickness and disease, known and unknown, we reject them all. This week is a week of good health. As we journey to our work, to school, to business, Lord, favor will be our portion. Joy will be our portion. In our homes and families, Lord, joy will be restored. Happiness is restored.
Lord, you grant us this fulfillment in the mighty name of Jesus. Thank you for your son and your servant, the Venerable Clinton Esono, whom we are rejoicing because your mighty hand is still with him. Lord, when he come back, bring him back safely. Those of us that will travel, Lord, grant us journey mercies. Bless this church. Bless the elders of this church. Bless the women and men of this church. Bless our children. Lord, as we congregate in your presence, Lord, to worship you, may we receive from you abundance of your blessings. Bless all that have come today. Our praises, our gifts, from what we receive from you, Lord, we offer them back to you. May they be a living sacrifice. Bless and pour your riches upon them all. Destroy all works of darkness and bring lifting, favor, increase, peace, and breakthrough among all that has given through the mighty name of Jesus Christ, our Lord. Amen. Unto God's mighty hand I commit you and your family, and all that concerns you. May the Lord be gracious unto you. May the Lord grant you victory and peace. May the Lord be your judge. The blessings of God Almighty, the Father, the Son, and the Holy Spirit be with you all, now and forevermore. I want to thank everybody, more especially the vestry, for finding me worthy to be in your midst as a servant. I want to thank Brother Kelechi, Brother Emma, and all that have made these 2 Sundays, a glorious one. May God bless you all in Jesus' name. Amen. I would have loved to be here next Sunday, but by next Sunday I will be in Nigeria. So since our variable is coming back, as he's coming and I'm going. Yes. So God will grant us journey mercies in Jesus' name. Amen. This woman here, are you seeing the woman? Yes. There's a woman here. She's the commander. So she's the director. She whispered to me, thank you. She'll do this at the end of the day. Mommy, I want to thank God for you. God bless you. She's doing it well. And she has given me a warm heart. She gave me a very fat envelope. God bless you. Our reception at him, Abu 223. Abu 223. Jesus, onye nyere ọnụ otu iko mere, anyị ekwupụta ya n'ụlọra mmadụ.
Onye-nwe anyị nọnyere unu.
Jesus? Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the blind to see. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the dumb to talk. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He made the deaf to hear. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gave his life for us. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He loves the little children. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gives us joy each day. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah.
King of Kings. King Jesus is the Lord of Lords. King Jesus is the King of Kings. King Jesus is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. He is the King of Kings. Jesus is the Lord of Lords. Savior of the whole world. He is worthy to be worshipped and to be praised. You need to worship him, my dear brothers and sisters. Brethren, follow me to worship him, for he is your King and also the King of Kings.